I don't come again no. So taa anyị ga-amalite ebe anyị kwụsịrị ụnyaahụ. Anyị ga-amata otu Obiora si wee gbapụ na be Ada na ihe ndị ọzọ merenụ. Follow me. Ọ bụ mgbe Obiora gbafechara okporo ụzọ ka ọ hụrụ Ada ebe o ji aka odo kwụrụ n'ọnụ ụzọ be ya na-aba mba. Ọ kwụsịrị otu moto na-agafe ma banye n'ime ya, na-eleghị akpa ya anya ịmara ma o jikwa ego ọ ga-eji kwụọ ụgwọ ma eburuo ya ebe ọ na-eje. Mgbe moto bururu ya be ya ka ọ gbabara n'ụlọ weta ego kwụọ nwoke na-akwọ moto ahụ. Otu a ka ụbọchị si dewere Ada ihu. Ihe o ji eme ebube agaala. Otu ihe o ji etu ọnụ efunahụla ya. Ndụ ka ya mma mgbe ọ hụbeghị Obiora karịa ugbu a ọ hụrụ Obiora. Mechaa hụ na ọ bụghị ihe akụ ilu na-ada na ntị ka ọ na-atọ ụtọ. O wee kwụrụ n'ọnụ ụzọ be ya na-ele anya na mgba na ọgụ chere ya n'ihu na ndụ ya. Na-ele anya n'ụwa gba ọtọ ebe ihe niile bụ ihe efu. Ada kpọrọ ihe niile Chukwu kere eke asị. Ọ kpọrọ ụmụ nwoke niile asị, kpọkwa ụmụ nwanyị niile asị. N'anya ya, ụmụ nwoke niile dị ka Obiora. Ụmụ nwanyị niile dị ya ka ndị na-eji akụkọ ha na-akọ wee na-akpasu ya iwe. Ọ kpọrọ anyanwụ na mmiri ozuzo asị maka na ọ bụrụ na ha na-eme ihe ka o si kwesị ekwesị, anyanwụ ekwesịghị ịdị na-awaru ebe Obiora bi. Mmiri ekwesịghị ịdị na-ezoru ebe Obiora bi. Ala ekwesịghị ka ọ na-ekwe ka Obiora na-azọ ya ụkwụ. Ma ebe ọ bụ na ihe ndị a Chukwu kere eke na-abara Obiora uru, ọ kpọkọtara ihe niile Chukwu kere eke asị, kpọkwuo onwe ya asị ka ya si kwe Obiora bịa metụ ya aka. Ndụ ọ dị agwụla ya ike. O nweghị ihe ụmụ nwanyị ibe ya ji eme ebube. N'anya ya, ọ dịghị ihe o nwere nke ọ ga-asị na ọ bụ maka ihe ahụ ka ya ji na-adị ndụ. Ọ bụrụ na Ada nwere ka ọ ga-esi mebie ụwa, ọ gaara imebi ya ka ya na Obiora jee n'ọkụ mmụọ jee lụwa ọgụ. Maka na o were ya anya na Chukwu agaghị anabata Obiora n'eluigwe. O wee nọrọ ebe ọ nọ na-ekiri ndị mmadụ. Ọ naghị ele ha anya ka mmadụ. Ọ na-ele ha anya ka ihe Chineke kere eke. Onye na-aga, ọ dịka o wee zuru ya oke. Ma ọ dọnyere gị mkpa dịrị ya, ọnụ agaghị enye gị ịkọwara ya maka nke gị. Ma onye kọchaa ihe na-arịa ya, ndị mmadụ asọwa ya oyi. Ebe ọ na-elepụ anya, ọ hụrụ otu nwoke na-ere akwa ọkụkọ na ọkụkọ ojii. Otu ihe gbatara ya n'uche. Aṅụ na-agba agba ma mmanụ aṅụ na-atọ ụtọ. Ogiri na-esi isi ma ụtọ ya na-adị egwu n'ofe. Onugbo na-elu ilu ma olugbo na-elu ilu ma na-adị ụtọ n'ofe. Anya ya gakwara ebe ọkụkọ ahụ dị ọzọ. O wee hụ ọkụkọ ojii na akwa ọcha o yiri. Ebe ọ bụ na ọkụkọ ojii nwere ike iyi akwa ọcha, akpachaghị anya ụwa dịkatara ya njọ, ọ dịwara ya mma. Maka na ebe ihe na-elu ilu dị ka ihe na-atọ ụtọ si na-apụta. Naanị ihe pụrụ ya n'ọnụ bụ ụwa mbụ ihe efu. O wee baa n'ime ụlọ be ya jee zuwere onwe ya ike. Ọ bụ otu a ka Ada si na-ele ụwa anya ruo ụbọchị Chike chọrọ ya bịa na be ya.
ebe Chike si mara aha ya Ada amaghị, ebe o si chọpụta ebe Ada bi Ada amaghị. Naanị ihe o ji nabata Chike n'ụlọ ya bụ ka o nwee nwa okorobịa ga na-eghe ya ọnụ. Okwu niile Chike na-agwa ya na ya chọrọ ịlụ ya abụghị ihe ọ na-ege ntị, maka na ọ dịghị nke o were na ọ bụ eziokwu. Ahụ gbaa mmadụ, ọhụ okoro ijiji ya la ọsọ na-eme. Naanị uru Ada na-erite ebe ọ nọ bụ na Chike na-eji moto ebuga ya ọrụ n'ụtụtụ ọbụla. Ọ gbasaa, Chike bịa bulata ya. O teela Ada ji nụwa akụkọ Chike na ụmụ agbọghọ. Ụmụ agbọghọ na-achụ Chike dịka ebe ijiji na-achọ ebe a wụfuru mmiri ogiri. Nke mbụ bụ na Chike mara mma nwoke. Nke abụọ, ọ ka dị n'okorobịa. Nke atọ, o were ego na-agba moto. Gịnị ọzọ ka nwaanyị chọrọ ebe nwoke nọ nke Chike na-enweghị? Ọhịa nwere bụ nwee ahụ, gịnị bụ mkpa ya? Ma ebe Ada maara ụdị mmadụ Chike bụ, o nweghị mgbe o ji tụkwasị ya obi. Uche Ada bụ na ya ji Chike na-echere mgbe onye chọrọ ịlụ ya ga-abịa, maka na n'uche ya, atụrụ mụrụ ebule gba aka nwa. Onye ji Chike gụọ ajụ gba isi ọtọ. O tebeghị aka ụtọ ya na Chike malitere. Chike si ya na ya chọrọ ịmata ebe ndị be ha bi. O duru Chike jee ebe nna ya bi. Ọ dịghị onye hụrụ Chike hapụ ịhụ ya n'anya. Mma ahụ Chike karịrị ego o nwere, ma a bịa n'ihe ndị mmadụ ji ahụ ibe ha n'anya. Ka ha jechara ebe Ada ha, ọ gaghị izu ụka abụọ Chike buo mmanya mbụ. Izu ụka atọ ọzọ agaghị, o buo nke abụọ. Ka a na-ekwu, o buola nke atọ, na-ekwu okwu ije kpọrọ nwunye ya. Akụkọ wee na-arị ibe ya elu. Onye akọrọ ọ sị ya akọkwalala mmadụ, maka na ụdị mmadụ Chike nwere ike ịpụta n'ikpeazụ sị ka erie ego o mere n'isi nwaanyị na ya anaghị alụ. Mgbe malitere mawara ya ọkwa n'ụlọ ụka, ndị mmadụ wee mara na ihe a na-anụ n'akụkọ esila n'egwu fere n'ọgụ. Akụkọ a na-anụ maka Chike nwere ndị ọ dị ụtọ na ntị, nwekwa ndị ọ na-ewute. Ikwu na ibe Chike na-aṅụrị na o ruole mgbe ọ ga-achịba ụkwụ n'ụlọ, maka na ụmụ agbọghọ anaghị ekwe ya ezu ike. N'anya ha, Chike lụọ nwaanyị, ọ ga na-edewekarị ego karịa ka ọ na-edewe ugbu a, maka na uche ha bụ na ụmụ agbọghọ na-erikpọ ego Chike kpatara n'Enugwu. Ma n'anya ụmụ agbọghọ ndị a na-azọ Chike azọ, ọnụ enyebeghị ha ukwu. Ha dị atọ a na-atụ anya na Chike ga-alụ otu onye n'ime ha. Otu onye n'ime ha, ma ha amaghị na ụmụaka ama ama na-ekwe egwu aja, ọgaranya nwee isi ọkụkọ. A na-atụ anya na osisi kpọnwụrụ akpọnwụ ka ikuku ga-akwatu, nke dị ndụ si na mgbọrọgwụ foro daa. Ndị mmadụ ekwebeghị ihe ha na-anụ ruo mgbe a sị na Chike agbaala akwụkwọ. Thank you for watching me today. Echi I ebido chapter 2. So chapter 1 has finished today. So tomorrow anyị ga-ahụ otu Chike si ga kpọrọ nwunye ya, otu Ada si wee lụọ di last. Thank you. Help me to share, comment and like. Thank you. Igbo kwenu, chai kwenu, kwezonu.